Ekenekwa gị, nwanne. Ebe anyị nọ bụ Municipal Garden. Igbo Amaka. Anyị hụrụ dịka ị na-abata, anyị sị ka anyị mara onye wụ. Okay, daalụ. Na afọ m bụ Nze Ikwanus Calistus Umego bụ ngala na ụgbọ. Daalụ. Daalụ rinne, sir. Biko, o nwere ihe ị nwere ike ikwutere anyị maka omenala Igbo? Ee, omenala Igbo bụ nnukwu omenala anyị eji ha mara mba ọzọ enweghị. Ọsọ Igbo nwere omenala, maka na ndị ugwu enweghị ụmụnna nke ha ji enwe ebe ha mụrụ nwa dị ala, mana ndị Igbo nwere ihe niile. Omenala Igbo bara ụba. Ọ ebe i siri wee madebe ka ị ya amụ, mana asị onye Igbo mbụ, omenala Igbo amaka, and ọ na-atọkwa n'ụtọ na mbụ onye Igbo. Daalụ sọsa. Daalụ. Biko, a sị na omenala Igbo na-efu, ọ wee eziokwu? Na-efu efu? Yes. Ee, omenala Igbo anaghị efu efu. Ihe na-achọ ifu efu bụ asụsụ Igbo, ọ bụghị omenala Igbo, maka na ama m na asụsụ dị iche, omenala dị iche. Ee, ọnya ka o ya bụ ọka mma na ijiri na nwa gosikwa ụmụaka gị ka esi asụ asụsụ Igbo, maka ha mụta asụsụ Igbo, ha mụta omenala Igbo. Anyị bụ ndị Adamazi TV. Aka ọrụ anyị bụ ị na-agbasara mba ụwa ozi gbasara omenala Igbo, ọkachasị n'ime obodo anyị. Ke ndụmọdụ ị na-enye ndị Igbo na mba niile, ọkachasị ndị na-etolite etolite na ndị nne na nna, maka ime ka omenala Igbo na asụsụ Igbo na-adịgide? Ee, nke mbụ bụ dịka okwu i kwuru na omenala Igbo na-achọ ịna, m wee sị gị mba, na asụsụ Igbo na-achọ ịna. Asụsụ Igbo na aha omenala Igbo ana, mana ọ bụrụ na ndị nne na nna nwee ike na-amụba ụmụaka ha ka esi asụ Igbo, na-akpọ nna, nne, ofu nwanne, ọkpọ ya nwanne, ọ bụghị daddy na mummy. Ọ bụrụ ha na-ebido n'oge ma na taa ka bụgbuo, maka na nwata ya ama ha na okenye bụ okenye, okenye burukwa mgbe ahụ ọ nọrọ ụmụazị, ọ ya ama ha na-enwere okenye. Mgbe ọ ya bụ okenye, ọ ka na-afụkwa onwe ya ka ụmụaka. So onye mere na ọ bụrụ na a mara ha asụsụ, mara na nke a bụ ime etu a na imeteghi nọọ nsọ ana, ịma na omenala Igbo ya dị. Onye eze, kene ndị Igbo. Ee. Ọ ka o mere. Yes. Onye eze, imego. Chineke gọzie gị. Daalụ rie nne. Ọtị mere gịnị, Charles? M bụ onye Adamazi TV, onye nta akụkọ Adamazi TV. Aka ọrụ anyị bụ ị na-agbasara mba ụwa niile ozi maka asụsụ Igbo na asụsụ ndị ọzọ dị na mba Afrịka. Biko, kọwatụrụ anyị onye. Ee, mụnwa bụ Chief Moses Chidi Okoro, ọnwa na mba anọ. Abịa na asụsụ Igbo, Igbo niile, omenala Igbo bụ ofu, and dịka nwanne m kwuru, omenala Igbo anaghị ana ana, mana ihe na-ana ana bụ asụsụ Igbo, and onwekwana ime ka asụsụ Igbo dịgide bụ ịfụ na anyị jiri ụmụazị anyị, especially ndị nke a na-amụ na mba na-abụghị mba ala Igbo, anyị bido kụzibere ihe gbasatara asụsụ Igbo, so that ọ bụrụ na ha jide ya na ụmụazị, ha ga-ejigide ya wee too. So omenala Igbo ga-adịgide, and omenala Igbo bụ ofu, ọkwa mba na-asụ n'onu n'onu dịka anyị maara. Onye eze, ị na-akọwa bụ na nne ewu na-ata ndị nwa ya na-ele ya anya n'ọnụ. Etu a ka ọ dị. Biko, onye eze, o nwere mkpagbu ndị Igbo na-enwe na Cross River, ọkacha na Calabar, maka asụsụ Igbo na ejiji Igbo? O nwere ihe nwere nsogbu ndị Igbo na-enwe n'ala Calabar, n'ihi na ọ bịara abịa nwụna, and ana Calabar chebere anyị. Anyị agaghị abịakwa nsị na ana Calabar emetaghị anyị ọfụma, kama ọ dịziri anyị nwa bụ ndị bịara abịa ma na anọgidekwa onye nọ n'ọrụ ụlọ a na-eru na-ama ihe na-eme n'obodo isi wee bịa. Mana ịnọgide ebe a, ọ tọgide gị che na anyị bụ onye obodo a. Anyị abụghị ndị obodo a, anyị bịara aba na obodo a na-emekwana anyị ọfụma. Anyị na ha bi n'udo. Onye isi, kelee ndị Igbo. Ndewo, ndị Igbo. Ọ ga-adịrị gị mma, nna m. Ndị Igbo, anyị wụ ndị Adamazi TV. Kelenụ ndị Igbo. Igbo bụ Igbo, ndalụnụ. Daalụ rie nne. Abụ m onye nta akụkọ Tọtị mere gịnị, Charles. Anyị si from Adamazi TV. Aka ọrụ anyị bụ ị na-agbasara ndị mba ụwa ozi gbasara ihe na-eme n'ime obodo anyị, ọkachasị ala Igbo na ala Afrịka niile. Biko, kwuonụrụ anyị aha gị, kelee ndị Igbo. Aha m bụ Injinia Obinna Zarigo, eji Akụnne Ogbuefi Akụnne wa n'ugwu Ọbawa Mmalụ. Abụ m the Igbo Youth President na Cross River. Taa bụ ọgbakọ ndị Igbo akpọrọ Igbo Amaka Festival. Ihe a ji gbakọ ebe a bụ ka anyị showcase ke ndị mba ụwa niile, ma ndị anyị nọ be ha, ihe eji malụ njirimara ndị Igbo. Because a sị na ndị esi na ama mma apụta iro. Ihe a wụ the first anyị na-eme, and first anyị na-eme, anyị ma na anyị emetụ ọfụma. Ọzọ ya bịakwa, ya akakwa nke a mma. Bụ na-ekene mmadụ niile bịa taa, sị na ihe ọma ya ezute ha ncha niile. Ụkwụ ha ji bịa ka ha ji wee na Ise. Wee na-asị na ndị Igbo niile nọ n'ebe a, mmemme anyị eme na-eweta onye ọbụla ihe ọma na aha anyị nọ n'ime ya. Etu a ka m gọrụ na Eke, n'Afọ, na Nkwọ na Orie. Ise. Ise, ise. Ndewo, onye eze. Adamara mma, adamara mma. Ndị Igbo, daalụkwanụ. Aunty anyị, kelere ndị Igbo, si Igbo daalụkwanụ. Daalụkwanụ. Igbo amaka.